Very gozini. Onye nwanyị Jesu Kristi. Ịnọrọ n'ime iri mkpụrụ ụbọchị ito wee sie otu ahụ gozie. Ndị niile kwere na gị. Ya mere ndị na-ahụ ha nọ n'ime ili ji wee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite. Biko mee ka nwa odibo gị bụ Esther Chinyere Odenigwe wee gị nọ n'ili a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya wee ruo mgbe ị ga-ekulite ya wee nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ. Anyị na mama anyị bụ Esther Chinyere Odenigwe n'ala ka ọ laghachi ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masị Chineke isi na ndụ nke a pụrụ ịnwụ anwụ wee kpọrọ mama anyị. Nwanne anyị bụkwazi nwa anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe. Anyị kpee ekpere maka nwanne anyị bụ Esther Odenigwe. Ka anyị rịọ ọnọdụ nwanne anyị Jesu Kristi onye kwuru sị, onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na ma ọbụla dị na-asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Ma onye ọbụla nke na-adị ndụ na-ekwekwa na m agaghị anwụ ma ọ ruo mgbe ebighị. Di nwenụ, ị gbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarus. Kasị anyị obi ma hichaa anyị anya mmiri. Anyị arịọ gị Kristi. Ị kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ. Nwanne anyị na mama anyị Esther ndụ ebighị ebi. Anyị arịọ gị Kristi. Nyekwara onye ọrụ nke chegharịrị nkwa iru na Paradaịs. Nabata nwanne anyị na nne anyị Esther na aṅụrị nke eluigwe. Anyị arịọ gị Kristi. Eji mmiri baptizim sachaa nwanne anyị na mama anyị Esther. Werekwa mmanụ nsọ baa ya ume ka ịkpọbata ya n'otu ndị nsọ gị. Anyị arịọ gị Kristi. Ejikwa oriri nsọ nke ahụ gị na ọbara gị zụọ nwanne anyị na mama anyị Esther. Ka inye ya oche na nnukwu oriri nke alaeze gị. Anyị arịọ gị Kristi. Anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị mama anyị Esther Odenigwe. Ka i jiri okwukwe na olileanya nke ndụ ebe kasị anyị obi. Anyị arịọ gị Kristi. Onye nwe anyị, ụzọ ebere bụ aka anyị na-arịọ ka emere nwanne anyị na mama anyị bụ Esther. Nke mbụ, odibo gị awara oko ya ime ihe bụ uche gị mgbe ọ nọ ndụ. Ekwekwala ka ọ daba n'ahụhụ nke na-eri mmehie ya. Nke abụọ, mgbe odibo gị a bi n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwere nụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọrọ ya na ndị mmụọ ozi n'ụwa ọzọ. A na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Ezumike ebebe dị nwere Ihe nke ndụ ebebe chakwasị ya ka mkpụrụ obi ya zuru. ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Amen. The guys has afterwards our meeting moment. The saints cry. The good fire morning, we can be so if we don't see you.
now it is time to travel alone. So grieve a while for me, if you must grieve. Then let your grief be comforted by trust. It is only for a while that we must part. So let's remember it within your heart. I won't be far away, for life goes on. So if you need me, call and I will come. Though you cannot see me or touch me, I will be near. And if you listen with your heart, you will hear all my love around you soft and clear. And then, when you must come this way alone, I will greet you with a smile and say, welcome home. Thank you.